Ọ bụ nnọọ nnukwu mmemme ngosi omenala Central School Field Enugwu-Otu Aguleri na kansụl Anambra izi ka ndị mmadụ nupụtara n'Igwe nnọọ imeribe mmemme Ovala nke Abuo nke eze ọdịnala bụ Igwe Igbo Anụgo Ejiofor. Ya bụ mmemme Ovala ka a kpọrọ Ovala mmepe obodo Enugwu-Otu Aguleri. Ebumnobi ya bụ ịkpọkọta ndị Aguleri otu ọnụ ka a gosi omenala ha na njirimara ha ya na igosipụta ihe owuwe ihe ubi ma kwanyere igwe ha bụ Igwe Ejiofor ugwu, bụ onye nyekwara ha ngozi n'ụdị pụrụ nnukwu iche bụ ngozi Ovala dịka esi wee gosi. Maka Chibuzo Okoye wetara anyị akụkọ a. Iche nke gụnyelu ndị ojiana, ndị runabụ, ndị ruling council, ndị ọgọnwanya na ọgbọ dị iche iche na ndị eze ọdịnala nke kachasị ndị sitere na mpaghara Anambra North, ebe ọ bụ eze ọdịnala Enugwu-Aguleri eze Chukwuemeka Eri bụ onye du ha na ya bụ Ovala mmepe obodo. Ya bụ Ovala nke kpụrụ ọkụ n'ọnụ mgbe Igwe Ejiofor ji igbe eze wee garuge ama Ovala ebe ọ nọzi wee wụọ ọjị bụ ikene Chukwu Okike maka ya bụ obodo, ebe ọ sị na eri mgbe ọ nọ n'oche dịka eze na ya ewetego ọganiru n'udo na ya bụ obodo, ebe ndị a niile sitere n'aka ndị ọ na-achị, ndị nke gara n'iru na-ahụ na a na-enwe mmepe obodo na mmekọrịta nwanne na nwanne, ma nke kachasị inwe udo n'etiti ha na ndị agbata obi ha. Igwe Ejiofor toro aka na-achị steeti a bụ gọvanọ Soludo maka ịnụ akwa nke ha na-akwa site n'ịlụrụ ha ụlọ ọgwụ ọhụrụ, ebe enwekwaziri itinye ọkụ na ihe ndị ọzọ eji enyere ndụ aka na ya bụ obodo. O wee gaa n'iru wee too ndị ọgbọ dị iche iche n'ime obodo ahụ ka ha si wee nyere aka na-ahụ na obodo Enugwu-Otu bụ nke na-aga n'iru. Mgbe ọ na-adọnyeziri ndị Enugwu-Otu ukwu ka onye eze ọdịnala Mkpunando-Otu Aguleri bụ Igwe Johnson Mbanefo gosipụtara na Igwe Ejiofor tutu ọ bụrụ onye eze ọdịnala obodo Enugwu-Otu Aguleri na ọ na-adọnyere ha ukwu ma na-ahụ na ihe gbasara obodo na-emetụta ya n'obi, ma sịkwazịa na ugbu a ọ bụzi eze na ya bụ obodo achawapụgo. O wee gaa n'iru wee kpọọ ndị ntorobịa obodo ahụ ka ha kwudosie ike n'ebe eze ha nọ iji wee hụ na ọchịchị ya na-aga n'iru. Onye isi oche Aguleri Royal Cabinet bụ Chief Dominic Ndife siri na Igwe Ejiofor agago n'iru ma hụ na nsogbu na tigbuo zọgbuo dị na obodo ahụ na n'etiti ndị agbata obi ha na-ewetaghị n'isi njedebe, ma yọzie ha ka ha makụọ amụma na ihe niile gọọmenti wubere na ya bụ obodo. N'okwu ha dị iche iche ka onye President General Enugwu-Otu Aguleri bụ Chief Joseph Odikpo na onye na-elekọta ụmụ nwanyị na ya bụ obodo bụ woman leader bụ Mrs. Juliana Iwuno sịrị na mgbe ha ji eme Ovala bụ mgbe ha ji wee na-anabata ndị mmadụ ma na-egosikwazi ihe eji wee mara ha, ebe ha toro eze ọdịnala ha bụ Igwe Ejiofor n'ihi na ọ na-eji obi ụtọ na aṅụrị wee na-anabata ha. Ịkwanyeziri Igwe ugwu na egwu ọdịnala na mmanwụ bụ ihe pụtara ihe na Ovala mmepe obodo nke Enugwu-Otu. Abụ m Amaka Okoye maka akụkọ ụwa ABS.